ejidegokwa na onye ntọrị mmadụ ọzọ ndị fa na fa buru otu na-arụkọsị ọrụ bịakwanụ ka unu nụrụ ka fa si wee kọfa si ebute egbe na fa na-akọwa n'ọkwa ndị nche ndị sekuriti ndị isi ndị sekuriti na-ebunyefe egbe fa ji eje ochi na egbe fa ji eme ntọrị mmadụ na egbe fa ji eje azụ ana ebe a na-azụ ana unu ya bịa ka unu gere nya bụ akụkọ na nke ikpeazụ a na ndị ọrụ nche amazikwa ndị na-ezu ochi na ndị na-atọ mmadụ na fa emechakwuru fa ma ịdị ike adịrị asị ndị na-arụ ọrụ nche ọ ya abụ fachọzie efe ebulu egbe n'ụtụtụ buru n'ehihie buru n'abalị na-agagharị n'ilo na-achọ onye fa ya atọrọ onye fu onwe ka fa si gbakwiri ndị uwe ojii fe gosifa ịdị ike adị asị ndị nche agaghị ama na afafa adịrọkwa na nche n'ochi ka fa na-ezu na-atọ mmadụ ọ na-abụ na ndị sekuriti ma ndị na-ezu ochi na ndị na-atọ mmadụ mbụ ndị isi fa wee na-asọpọtụ ndị anụnwa ka fa na-ezu ochi na-atọ mmadụ hei nwekwa na ụdị akụkọ adịghị bịakwanụ ka unu nụrụ ka ezi ikuku si wee kọnya bụ ife si wee mee mana onye ntọrị mmadụ ejidezi ka onye ochi anụnwa ọ na-abụ n'ọnụ ụtụtụ ka a gbadoro ya n'ụzọ nke ọdụ ka ọnụ mmiri agụsịsịrị ya n'ọnụ ọ na-abụ ọ na-alahụ ụla o ghebe ọnụ ya oye ọnụ mmiri ya na-agụsịsị amamife ka ahụ ya na-esi isi ọ na-anyụ mamịrị ijiji na-efegharị ọ na-efe isi ya kwaka ijiji nke ekwe hapụ ya n'ahụ unu mana ife nji wee were foto mkpuchi nata ya bụ na oyi ihe akwa n'ahụ andị ekefere ya aka ya azụ ijiji na-efezie onwe ha aka oyi ejigbunye bụ ijiji o werizi isi ya na ntị ya na-efe kwaka ọ na-abụ na ọ na-esi mamịrị ka ọ na-esi isi ka ọ n'ọnụ mmiri agụsịsịrị ya n'ọnụ ka ijiji na-achọ ka ọ bee na ya okotorigba one of member or colleagues or ndị nche na-alụ ọrụ that place enwudelu fabulous yes abommili ị ga-afụ ka ha si eme operate and ka ị mara ebe ha bụ steeti ka ọ bụ yes ebe ha bụ steeti mana ọ dị in between Nkpor and Obosi. Get the interview or the interrogations from the gafunam. Sometimes people in your estate or in China from your estate are brief in nature. Some na lojobo, some bundori, some with a tag, some with a number, Manolo Nabane, Fabro Lion, Nabajim Madaka. Get the video and tell us what you know. Kelly, talk about the Ebune users. Who's what Ebune use? I think more of the time, Ebune is the Can I use? Yes. And doesn't use again? Doesn't use bomb. So I'm two security guys with the ID card. On your mail, my ID card, they leak. ID card. They leak in all security. Young chairman estate. No, chairman estate. No, I'm ID card. No, I'm in ID card. Oh, I'm on ID card. Yes, sir. Okay. Because now I'm allowed. Can you tell me the use gas name of your pump? Pump, AK, with the wind check. Can you guys move that pump and the banner and the AK? One time you make an office, I'm not quite like office. Office 7. Nah, Abommili Estate. Abommili Estate. Eko ne kungo leba fu. Ofu AK. Yes. Ko ebite di AK. I'm not going to go na edit ya. Na mba na na do no problem. Okay, nande umoji. Baba na bia. Ogo na fa na we anu ogbu ni mo fi afu. I'm going to sponsor it na azazo. Okay, mo ebite di AK. Okay, man go sit down just put AK biyun. Can I get under the AK? Oh, Igbo. Igbo man under the AK. Okay. So, they said they were on the AK. Yes, sir. I believe that you just keep good because I told my lady that come on nothing. Yes, sir. They said that they were on the AK. Yes, sir. Can you guys have on the AK in the estate? No, estate here. No, they use AK. Okay. Can I be chairman on the above? Ni mo fi afu. Chairman the estate. Mba. Chairman ndi mo fi ba una azad ni mo fi ba una no ni mo fi. The general chairman go Obiakunze. The more you chairman go Igbo. You chairman. No, general chairman go Obiakunze. Okay. So, ready to bother. Good. Lota Kwolio na Mr. Fabulous. Yes. Na kesi nwudi ebu on Sunday. Mgbe ha bịara mbụ ndị police ka fa mee investigation na moto na-efu
atrak bie wee bụrụ ọbịa ka ọ dị fakụwa aka na dọọ ka emepe dọọ instead Mr. Fabulous imepe dọọ ha amalụgo na ihe abụ ndị eke na-akụ aka kedu ife ha melụ ha rezi open fire gbọba ndị eke nke bụ na gbagburu ofu onye eke n'ime ọlụ a egbetụ anya anọ n'ime ndị otu mee escape nya nwacha wosizie n'azụ ụlọ maka be ebe ọfịa mmadụ wee gbaa ọsọ ọ maa na ndị eke ego ambush ọ ga-esi wee grab anya nwa mana nwunye na ụmụ ya mee escape for you to know na ife onye na-eme na nwunye na ụmụ ya eme ifere ya then now all to get excuse Mr. Doctor nya onye nke emere kidnap the kidnapper na ebe ahụ excuse nya nwa then ụmụ ya na-atọ ka ife onwelu moto ịtọ ka ọ na-agba mbụ ya nwa mana onye nọ n'ime mgbuka asị 1212 so ịma mgbe ife onye na-alụ until ebe onye afọ nso maka gịnị the days are evil. That's why when you see something say something. Ife a na-eme na abọ mmiri, yes, abọ mmiri na ndị Nkpor na ọ bụzi ha nwa abọ mmiri nọ ndị Obosi ndị Obosi sọ bụ ha nwa abọ mmiri nọ ndị Nkpor ya bụ iwe ha now. If you say one person chatịrị m na-asị m eze ikuku why iji akpa abọ mmiri Nkpor nsị ịbụ nkịta ọ ndagba gị anya kịta now they are dying na abọ mmiri mana before ebe ha bụ estate ndị Nkpor ji etu ọnụ ha nwe kịta na ebughị ndị Obosi nọ ha nwezi abọ mmiri my people ma ọ bụ ndị Obosi nwe abọ mmiri o ma ọ bụ ndị Nkpor nwe abọ mmiri o that place now ahụ gịnị government